asa ukwu olugbo lulo se de ya we ogini di ba bikodo ka nna anya ofuma ka mara mo bo ọzọ mgbo chief mark manuel ozugbo ebube mba ebube nugburu ụmụrụrị dike dọrọ mma ụbọchị elugbo na omume ọkụ mbe benito ọnwa isi aka ka abụ ya na-aka benito induka ma ị ga-anọbatakwa ọrụ bụ Chidi Emeka is making his entrance.